Classmate ha. Anyway, anyị wụ ndị ABCD. Ndị NCDC. Ha, ABCD C nọ na nke gị, nọ na nke m. Ehe. In conjunction with ndị eye service center. Isolation center. Hmm? Isolation center. Ihe wụ. Okay. Together with ndị Isolation center. center. Ọ nga anyị na-agbakọ aka ọnụ with ndị social media. Social distance. Hmm? Social distance. Ọ ihe ọ wụ. Ọ wụ team social media ya. Ehe. So ọ nga anyị na-agbakọ aka, anyị nọ nụta ozi sị enwere onye kamgbe week ole na enwere nwa agbọghọbịa na-ekwukwa ekwukwa mgbe ụlọ ọkwa na ya kwa ya abụọ ya. Anyị bịakwara n'ụwa hụ the element of your cough. Ị nwere ihe na-akpọ convocational cough, ya bụ ụkwara mgbe niile. Ọ bụrụ ọbịa ụkwara na-enwedo control, ekwe azụzụ omego ọtụgo oyi ịkwa gị nọrọ ya dịka dọrọ gị nkume n'obi, ide ekuli ume freely. Ahụ COVID-19 ndị nke ga-abanyegala COVID-20. Ihe mere n'ugbo anyị ga-eche ka anyị mara ebe esi enyere gị aka maka ụkwara gị apụọla n'ihe egwu acha ahụrụ n'aka aka package. Move yourself under the word here. Ya nwego eye service. Ngwa, take note nke akwụkwọ ya, take note. Dee COVID-19 out of hand, COVID-19 out of hand patient. Dele ya kete nso ka m na-ahụ ihe na-ede idegbu onwe m ụlọ akwa ọbụla akwa ụlọ asị ụlọ hapụ nga hụ gị tọchịcha gị nweta onwe gị na gị wụrụ slay queen chief too kpata ụkwụ gị wụrụ slay queen mgbe ụlọ akụpụrụ m gị nweta onwe gị isi na keta robot gị banye gị na mask mask your face ya were cotton wool fashi imi gota anyị fashishi ya gbajuo glove n'aka. Stay away, agara ama m nso usoro. Hey! Oh. Mayo, COVID, the COVID-19. Serious case. Emechekwala, take uru ume. Breathe in, out, in, out, in, out. Izuola. Hey, ngwa dee heartbeat. Prokotokpom. Edere m heartbeat. Ehe, prokotokpom kọ. Ele prokotokpom. Isi m ole nke prokotokpom? Ị nwere otu esi ede prokotokpom? Kọrọ nwoke m dee prokotokpom. Ngwa spell na. Obi ya kụ prokotokpom, prokotokpom ohi ga misspell ọnụ. Spell ọla prokotokpom. Misspell ọla prokotokpom. Eleta m ga-esi spell n'oge. Spell ọla prokotokpom. Gọọmenti akwụ mụ na-akwụ the same salary. Ọ bụ ego na-akwụ ụgwọ ka akwụrụ m. Ọ bụ ihe akpọrọ m ka ị wụrụ secretary to the ọrịa. Ọrịa wụrụ pụtara na ọ bụ aga na-edetu otu o si arịa. But you hierarchy now. Mụ nwa bụ hierarchy. Mụ na nwa ga-awụrụ gịnị hierarchy? Ngwa bịa n'ọgụ. Igote nke. Maka ahụrụ m ebe ị nọ.